Ana nabatu no n'ụbọchị taa n'isi mbido television ya ebe ihe niile na-eme ya oge eje weturu no African Cup of Nations special na n'isi mbido television mana ebe ihe niile na-eme ebe ndị amamihe na awụ anyị awụ egwu eji na ihe egwuregwu dị iche iche na ihe ejije dị iche maka anyị weturu no naanị na isi mbido television echefukwana na onye gị ya nọ n'ọgbọ n'ụbọchị taa Maazị Samuel dịka o si dị ọnwụ naanị m nọ n'oge n'ụbọchị taa nkadaga nwada Igbo mọnụ ya bụ apịọ ụkwụ ọnụ ya wụkwesịrị na ekele na ọhụrụ Igbo ndị ọma, kedu ka o si aga, kedu ka eke si anyanwụ. Ana m anabata unu n'ihe omume anyị nke ụbọchị taa bụ Nations Cup Special kwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Aha nka bụkwa Nwada Chika Iro. Unu afụgo ka o si aga na mba Egypt, unu afụgo ka ihe niile si eme. Ọtụtụ ihe ka anyị ji bịa n'ụbọchị taa bụkwa nke anyị na unu ga-akape na ya. Unu eme na ana masị ka unu nọnyere anyị maka ihe anyị ji bịa n'ụbọchị taa. Awụrụ ya ihe okwu anyị okwu akpụ n'ọnụ n'ụbọchị taa jiri dọrọ adọrọ unu mana ọwụ African Cup of Nations special ya mgbe anyị ga-ewete ọtụtụ ihe niile ka ọ si agagasị na African Cup of Nations ka a na-agba na Egypt. Okwu nke mbụ nọ n'ihu ọha nta anyị ga-eji alụtụ aka gbasara onye ntụziaka nke ndị Super Eagles dịka na-anata ozi ebe niile ụfọdụ amaghịzi ihe ọ na-eme. O nwere otu ihe ejije ma ọ nweghị ejije were tinye onyonyo kiri na ịntanetị ada jụrụ m ike kedu ihe o nwere ike ikwu gbasara onye ntụziaka ya nwa n'onwe ya asị na ya nwa n'onwe ya aghọtagaghị ihe mgbe ihe a gbara Adanna kedu ihe nwere ike ikwu gbasara onye ntụziaka nke ndị Super Eagles maka na ọ bụ onye ga-abidoro World Cup mgbe a gara Russia ọ bụ onye lekwasịrị anya na onye ahụ ga-eweta ọtụtụ ihe mgbanwe na Super Eagles of Nigeria mana gosi bụ mgbe ọ dị ka anyị ewepụwala aka ebe kedu ihe nwere ike ikwu gbasara ile anya ka ọ dị ugbu a ndị Igbo si na a na-agata n'isi esiti anya ihe ọbụla ọ sọrọ ndị Super Eagles na-agba na mba Egypt agbatara nke ọma agbatara nke ọjọọ ọ bụ ogene onye nlekọta ọ bụ eziokwu onye nlekọta adịghị aba na ọgba egwu gbaa egwu mana ya nwa na-ekwu ka egwu ga-esi gaa ya nwe na-eji aka ya họrọ ndị ga-agbara ya bọọlụ ọ nke a mere na agbata nke ọma onye nlekọta nara mmeri agbakwa nke ọjọọ atakwa ya gịnị ụta ile ka ọ dị ugbu a ịhụ na ndị Super Eagles ihe anyị tụchara anya n'aka ha tupu ha gawa mba Egypt ọwụzi ihe anyị na-ahụ ofe nracha onye ọbụla mgbe Madagascar ịma mgbe m na-agwa gị eziokwu na a sị na ọtụtụ mgbe ka ya na-echetacha na agwara m gị mbụ na Madagascar nwere ike imeri ya Super Eagles bụ otu m si hụ ha si nwee speed ọhụwa ka nwee speed na group nke anyị nke Naịjirịa nọ n'ime ya ka anyị leba anya na ihe gbasara dịka o si ahazi ndị na-akụ akụmakụ bọọlụ ndị na-akụrụ ya bọọlụ ndị na-ebido ndị na-anọchi ka anyị lee anya onye dịka onye na-aghọ bọọlụ onye akpọrọ Osoho na Ezenwa ya bụ onye nke cheburu bọọlụ nke against Guinea na against Burundi ka ndị oruzie mgbe a na-agba nke anyị na ndị Madagascar ewere onye ọzọ ya bụ Ezenwa tinye kedu ị na-eche na ya bụ nwa amadi onye kwesịrị ị na-aghọrọ Super Eagles bọọlụ na African Cup of Nations ile anya ka o si dị na maachị abụọ ndị ala anyị gbara na mba Egypt ọ bụ akpeghị chere goolu ilekwa anya ịhụ na enwe goolu asụgbere ya o nwere gịnị clean sheet abụọ ilekwa anya o wụ eziokwu na ndị ala anyị tatara ụta na onwe ọbụla m onwe m nebatara ụta na onweta onye ibu inweta nkwenye na onwe ya confidence onye ibu ya inezi anya mgbe a gbaziri na maachị abụọ ndị ala anyị gbara ọ ya nwa ghọrọ goolu enwe goolu etinyere anyị onwe clean sheet oruzie na nke atọ against Madagascar onye nlekọta echezezi ọ wụ eziokwu ọ wụ naanị ka anyị kpọga mba Egypt anyị nwekwara ndị ọzọ na-aghọ bọọlụ anyị kpọga mba Egypt ndị dịka Francis Uzoho na Ezenwa o werezie Ezenwa ka ọ hapụgodo onye nke ọ ghọọla ocheela abụọ ka e weregodo onye nke a were gbaa against Madagascar
mazi enwezi m ihe niile ndị bekee si na ihe backfire ihuzie na detini bịazi laghachi azụ bịa wuruzie ndị Naịjirịa ka ihe mgbu jere ile bọọlụ ahụ ọfụma ịga eze nwa o chefuru na awụ bọọlụ Super Eagles awụzi mgbe ahụ a na-enwe ndị shokoko bade were mụrụrụ maji gba ugbu a ozi onye ọbụla ndị ọbara ha na-anụ ọkụ dịka esi kwuo na ndị niile dịrị ịgba African Cup of Nations ka na-agba n'Egypt na Naịjirịa bụ ndị kwesịrị irute statistics otu esi lee ma players ma ihe niile ha kwesịrị irute semi-final mana ka anyị lee anya bọọlụ anyị na ndị Cameroon site na ya bụ maka na ile anya ala ndị Cameroon na nke mbụ ha mere otu gba draw abụọ gidi ahụ na enweghị ike ha izi mana anyị Super Eagles n'oziri na abụọ ile anya ịhụ na ugbu a ka ebubarụ na nchagara anya ụmụazị ugbu a ka ebido AFCON ugbu a ka ebido maka na ile anya ịhụ na boys apụgo ihe nọzi na women mba boys ndị pụrụ na group stage ndị ka ụmụ ọta akara achụlala ha ụlọ si lawa na ụlọ ga-ezuru ike inezie ha anya na egwu abagoda nchagara anya ka ihe ga-eme ọ ga-ebidokwa gịnị bụ onye nlekọta Super Eagles biko line-up ndị ga-agbara gị against Cameroon ya hụrụ ndị bụ ọkaibe egwu apụọla na nke ewu ka mara ma onye ma ọ ka eleta onye ule leta onye nke ọzọ elula ha gaala akpọla result ugbu a wụ họrọ ndị ahụ ịma awụ gịnị ha gbaa bọọlụ ha enwetara anyị mmeri against Cameroon maka na Cameroon gịnị ọ bụrụ agwa eji akpụka mmiri ka elegwa anya ihe ọzọ nọ na ihu akwụkwọ onye na-akụrụ Super Eagles bọọlụ nke mbụ onye a na-akpọ Kalụ egwuregwu gbasara anyị na ndị echetara mgbe ya a na-enwe ụbọcha enwe Kanụ akwụkwọ enwe Sunday ejekwa n'oke mgbe a ka Naịjirịa awụ anyị na-aba mba anyị na-abasi ike maka na anyị nwere gịnị ka ile anya na midfield kedu ya bụ ile anya na midfield anyị maka na ile anya ka ọ dị ugbu a ozi anyị natara bụ na gịnị Mikel nwere injury n'ikpere ọkwa nke ga-eme ka makwa ma ọ ga-agba bọọlụ African Cup of Nations abịa na njedebe ile anya na etiti ahụ otu agbo Mikel na-anọ even ọ wezokwa ọ nọrọ ogodi a anyị chọrọ ka edogodi Mikel edogodi ya dịka m gwara gị na mbụ n'oge gara aga ọ bụrụgodi na achọrọ iwe maka Mikel nkeji ise ka maachị na-abịa na njedebe n'ezi ike mgbe aka Mikel kwesịrị ịnọ na-agba bọọlụ maka na ile anya mgbe hụ na o nwego injuri asị m kwue m ga-achọ ka o were ndidi etebụl na iwe obi onye ọ ga-agba 4-3-3 midfield yes yes ka ile anya na defense anyị kedu otu iche na defense anyị ga-aga maka na defense anyị bụ asụ na otu n'ime defense dị strong bịara ya bụ African Cup of Nations mana edize na ọkwanye na ndị Madagascar ọ bụ eziokwu na chetakwa na enwetara ihe mgbanwe na defense kedu otu isi ike ejite ahịa anyị na-esi ejide defense anyị ji sie ike kedu ebumnuche gbasara ya bụ defense ile defense anyị m ga-achọ ka o were ndị o jiri gbaa match against Guinea were gbaa bọọlụ maka na ile anya dadị ọla anyị nọ omeruo Balogu ọwezokwu na onye nke ama m na ọ ga-etetago n'ụra o nwere bụkwa nke o mere against Madagascar ndị a jiri tinye anyị goolu nke mbụ ya na anyị nọ na awazie mmadụ anọ asịrị ike ile anya na Super Eagles na defenders ndị ha kpọga mba igwe eche na enwere mmadụ anọ ndị ọzọ ka mmadụ anọ ya wuru kwesịrị n'isi mbido telivishọn ya wụ ebe ihe niile na-eme mana ọ n'oge AFCON
ka anyị nọ n'ime ya otu anyị si ebutere ndị anyị si agba ya bụ African Cup of Nations na Egypt. Ama m na onye ọbụla ga-eburu ihe onyonyo ya chere echi maka okwe ndị Super Eagles of Nigeria na Indomitable Lions of Cameroon ga-agba echi. Kedu oge a ji agba ya bụ okwe? N'elekere ise nke mgbede echi. Ị ga-agbalisite ihe onyonyo gị ikirie ya bụ okwe. Echefukwala izite ozi ọbụla unu nwere ozi telivishọn telivishọn ka anyị kwuo gbasara ya bụ African Cup of Nations. Ị ga-ahụ ka akara ekwentị na-agafe ihe onyonyo. Agakwala ebe ọbụla ka anyị gaa n'obere ezumike gị kirie okwe ndị ka agbara n'oge mbụ.